trendybeats.com. Guys, so I can't go video. They can make my promotion. I can understand. When you can preach and overstand, they can make mass. Yes. Dalo de new club. My na smell ya dire mama o. Awu mama ye wetin business na na afa. Chitala ya fa na chu. Amana nwata. Amana nwata. Dalo. Hai.
anyị kelesiri ndị ọgọ anyị ike kelesi anyị ike nke ọma kelekwa ma nwa ada anyị gba makwara ada anyị nwanyị akpọbatara anyị first of all anyị chọrọ iji ohere ịbịa ibe nna ihe nke ikpeazụ anya matakwa nọ nke ikpeazụ because na ada anyị nwanyị debere m anyị ife na otu ọ bụ o debere anyị ife n'ife ọ bụ o debere anyị na-ejeme na-abịa automatically mgbe ọ bụ n'ife ọ bụ o debere anyị na-abịa bụ na mgbe ya na onwe ya na-abịakọ so n'omenala ndị Igbo igene ya omenala ị ga-eme gị omenelu so n'omenala ndị Igbo na otu ada anyị mbatara nta ma otu ọ bịara ịma anyị enyi ikpeazụ anyị na onwe anyị chọkọrọ ịma enyi ikpeazụ anyị ejikwara ndị uche bịa ebe na ife anyị ji akwara ha ebe ọ bụ nọ mee ọma na nnọ ma ọjọọ ma ndị ọkiri nya nwoke unuhu ntu n'obịa ọgọ anyị na-ekelesikwa gị ike maka ya bụrụ na ọ bụ nọ nkwe uru nụ na-agagharịta n'anyị na odo ọjọọ anyị nata ọrụ anyị enwere ife anyị nwere ifu furu gịrị n'ife anyị na-efu bụ na ọdụ anyị mwụta n'ụkwara anyị obi aṅụrị n'ibe ọhụ bezon obi aṅụrị ọdụ anyị bụ n'anya o nwere ike o debere anyị na mmeta bụrụ ezigbo ndụ bikọs ya bụrụ na ọ bụ ezigbo ndụ na ife ndụ otu egbere igwe ndụ otu ege n'iche abịa ibe nna ya na ife anyị na-efu kwa nwa ada anyị nke anyị na-efuru ọma mere ntị maka na nke mba eziokwu bụ na ada anyị na onwe anyị anọghị ya n'ọya ewe ahụ ana anyị na onwe anyị na-achọkwa imeso odo n'enya nzọkpọ mba ezigbo nzọkpa ọzọ fụrụ o debere unu ehikwa na eyefụ unu uche otu ọ bụ o ji debere unu maka na unu uche otu ọ bụ o ji debere unu n'ife ji na-agaziri unu ana ife anyị maara bụrụ nkwa anyị na-ekwu unu ife o debere unu mgbe ọ nọ ndụ ya bụrụ ife ọma otu ọ gbere azụ na-azụ ya ejekwa ike ikwe mma ana eje ka ejekwa itu unu na eje ufe eji ikwu unu jee unu ejeta eka ndị ọzọ njere nke ha ejeta unu jee unu ejeta eka ndị ọzọ njekwanụ nke ha awa unu jee unu awa unu arịbekwara mmadụ ibu unu eji ife maka na onye ribere mmadụ eji ife abịara bọtụ unu rigide onye agbata obi unu ma ndị unu na mbụ ezi ife onye ribere unu ọ nara azụ onye tụara unu eji eka ofufure ya na anyị na onwe anyị ife eji mara anyị kwa ezi ife ana ife mgbara anyị na-ahụ na-eji ọkọ a na-akọkwa ha n'ọkwa mkpata eji ọkọ nje kọ ha onye tụbere ha ya ọ nara azụ so n'ife anyị na-efu ma ọ asidenti na ojekwa ya mmụ n'anya eke unu na-emekwa n'ife nweta aka unu na-azụ na ya ntị n'unu ji na-enweta karịa otu unu hi enweta anyị ife anyị na onwe anyị na-efukwanụ na mmadụ na-enwekwa ife n'ụlọ ji akpa abụrụ unu rita anyị kọkwa anyị na onwe anyị bikọs anyị nwere ike ịrịta mgbe mma anyị bịara ndụ unu bịa gosi anyị nabatara unu obu chọdụ anyị a na-emeruru ya esi ha mee nri bịa anyị niile nchekwa ma mee ngono bụ na nwere ike ịrịta na esi isi ọ bụ ọ bịaruru ige ọgwụ ubata nta nu na-abịabe na bịa asụ ndị bọkpe ịbịa chọọ dị ime unu asụ unu ritakwa ha na ndị bọkpe na-eya nọkwa ana ha erite otu ọ bụ ndị ọbụ chọrọ ime unu ife ọ bụ eme ngono a na-azụ onye ete eme ahụ na-emetekwa ahụ ọkwa onye na-ete eme ahụ nke nji na-ete ahụ ana ife anyị na-emeso doo na-enye abụ bunu mmechara mma anyị ekwu ife mmechi ifu gị na-eche unu Nwachukwu eji ufe yekwa mkpụ onye ribekwa n'ụlọ na ojiri isi efute onye sikwa n'ife unu na-eme n'oge eyi nwe ise egbuchi isi etie na ya onwere isi bunu na panita mma anyị ana ife ọma nke njichi umeji me n'ifu me n'azụ na-nke unu nweta ọrụ enweta kekwa nwa ya ma n'ife unu keji nweta na ife anyị na onwe anyị na-efu biko unu jiri ọma na anọ mehugbo ụbọchị na unu bịara ibe ọkpa elu unu ana anyị nabatakwara ma nwaada anyị bịa kwesịrị bikọs na ọ nabatara m anyị mgbe ọ nọ ndụ na ezigbo ndụmọdụ unu nyere anyị na-ekele unu otu unu kpekwasị ọrụ anyị na otu ibu ibu na
ọzọ anyị ga-eji abụghị na aṅụ na anyị ga-eji na ife ọma a na-agbanye ụlọ n'ebe Jizọs. Yesinabani leplisi se sonlama. Hombre sonlama de sonlama. Yesinne. Hombre sibe bayabumama. Yesinabani Josephine Nwafor Nwachukwu. Yesinabani Iwa. Our late mommy Josephine Nwachukwu. Tiko ebe bulabu na bito. Ayelo ebe go primary school. Yekanya mama yugo. Oya bomasi chineke. Wobosi ta. Na ina bakona. Ebe go primary school. Yesinabani Josephine Nwachukwu. Tiko everyone are. Oya bomasi chineke. Wobosi ta. Na ina bakona. Ebe go primary school.
also our pals. Because Kakora is preaching. Thank you, our pals, your program. Because at this junction, with the direction from the church, because let's open the cups. All right. Attention, please. Dika Emebogrodis Apati Bosula. Yes, you know, like Infuso. Thank you, President General. High Chief Igodo. Ani Baso. Olmo Hochabiko. Hundi Funibi. After our in-laws, our friends and well-wishers. After our friends and well-wishers, I think the church will be the last before we proceed. Diko Emeka, if you are ready, I'm ready. Emeka no munaya engineer Emeka, the instruction because our in a home man because Undu back money there, Undu Padu, Ogorogonuja, Undu back my head and member, Undu head and Piko, Umunani, Undu back Mabiko, Haga Humamani, Ani Baso. Our in-laws from Mihiana, Mbosi, Lewe, Enugu State. Okay, let's go. There should be no stopping there. Please, give chance for us to see. Let there be a direction, please. Because cannot direct you to Akichinaho. Our in-laws from Lewe, Enugu State. Habibi. Mamia, I am at Mamia. Oh, Mamia. Why the hold up? Why the hold up, please? Just wave at her. Don't point at her, please. Into Korea Kabiko Mamani, Otusi Maria always remember. Before you can share a rule again, I'm going to articulate your back. Don't point at her. Just wave at her. If you point at her, before getting to your house, she will point back her hand to you. So it's earlier better you don't do that. Where our friends and well wishers, those from let's do that first. Let's do that first. I guess those should be particular time I go with Sunday all the canopies. Yes, every headquarter church out there, Anambra State, Onisha. Jay, here Bishop, Hapo, Anambra State, in the way back. Hapo meeting Yana Saludo, Mweta, Bishop, you're welcome. Don't cheat busy. Once again, sir. That's easy. Can we go see Asian always one model. On a good tight. On a young autocracy. On a Bible study. On a mission. If not, the bishop wouldn't have been here. When the fire, how the Quaga. When the decoration, how the Quaho. Also. The big okay program in Chinemeka. All the
afọ 31 mgbe m na-ele anya n'osisi ebe eze nke ndụ nwụrụ ụlọ akụ m na nganga nke m agụrụ m ha n'ihe efu. We're not on a bubble anymore. I'm Africa. What? Please stand up wherever you are. Let's do the fire. Let's do the fire. Epistle of St. Paul to the Thessalonians, precisely 1 Thessalonians chapter 4 from 13 down to 15. Ihe ọga anyị nke akwamozu nke ụbọchị taa ga-esi n'akwụkwọ onye ozi Pọl dere Thessalonica. Thessalonica nke mbụ isi nke anọ amaokwu nke 13 ruo na nke 15. The Epistle of St. Paul to the Thessalonians, Thessalonians chapter 4, 13 to 15. And I'm reading from New International Version. Brothers and sisters, we do not want you to be uninformed about those who sleep in death, so that you do not grieve like the rest of mankind, who have no hope. 14. We believe that Jesus died and rose again. And so we believe that God will bring with Jesus those who have fallen asleep in him. 15 and the last verse. According to the Lord's word, we tell you that we who are still alive, who are left until the coming of the Lord, will certainly not precede those who have fallen asleep. Here ends our reading. May God bless his word in Jesus' name. Christ Central Hymn Book, 592, under page 8 and 9. Well,
In Jesus' name, Heavenly Father, we are come to hear the word in a place like this. Father, we pray to send the heavenly angel to be in our midst so that all what we are going to hear will be accounted. In Jesus' name, I pray. Ana m ekele mmadụ niile ndị zukọrọ n'ebe a n'ihi na ọ bụ ihe e kwuru ka ha na-eme. A gwara anyị na abalị abụọ ka mmadụ nwere, ụbọchị ọ bịara na ụbọchị ọ na-ala. Taa ụbọchị nwanne anyị nwaanyị Josephine Nwafor Nwachukwu na-alakwuru Chineke ya. Iwe nwike wee bịa iso wee sị aga nke ọma. Ana m asị gị nnọọ. Ejikwa ohere a wee na-ekele, ana m asị ha kara obi na ọ bụ onye kacha anyị wee wee kpọrọ. Ọ bụ ezie na ahụrụ n'anya mana Chineke onye nwe ka ahụ ya n'anya. Ọ ya ka ọ na-kwuru. Ikwu na ibe niile, ndị ụka niile kara n'obi ka anyị nabata ya. Ihe ọla dị Chineke mma kwesịrị ịga anyị mma na mkpụrụ ọgbọ nwanne anyị nwaanyị. Chukwu gọzie n'aha Jizọs. Anyị ga-apụpụ abụọ a wee si n'ime wee nye nri nke okwu a. Ụlọ ọma m dị n'igwe, ụlọ ọma nke dị n'igwe, ụlọ ọma nke dị n'igwe, ụlọ ọma m dị n'igwe, ụlọ ọma nke bụ onye nke anyị bịara n'ire ụbọchị nke taa bụ Josephine Nwafor Nwachukwu. Ọ bụ na ọma ahụ ka ọ na wee sị anyị na ọkwa na-akwadokwa ma nke anyị. Isiokwu anyị ga-eburu obi taata wee na-anụ okwu a n'ọgbakọ agbakọ ebe a taa na-asị prepare for coming of our Lord Jesus Christ. Kwado maka ọbịbịa nke onye nwe anyị bụ Jesus Christ. Ị na nwanne anyị nwaanyị onye ahụ n'iru ụbọchị nke taa Josephine, ọ kwadoro maka ọbịbịa nke Kraịst Jizọs. Ezinụlọ, di, nwunye, ụmụ, ikwu na ibe niile bụ ndị gbakọrọ ebe a taa. Ekenere m ụnụ ụnụ bịara iso anyị wee na-akwado onye ọma, onye gbara ọsọ ya nke ọma, onye gị ije nke ọma ya, onye ije gaa nke ọma. Ma na-asịkwa gị gị onwe gị jikerekwa, ghọtakwa na ọ bụ n'eluigwe ka ụlọ ọma anyị dị. Ị na-akwado onwe gị mgbe ị na-adị ndụ. Mgbe ị na-eche eche ihe mere ebe a ụbọchị nke taa, ị na-eche maka onwe gị na ọ bụ ofu ụbọchị, ọ bụ otu a nwanne anyị nwaanyị sitere ebe a ka ị ga-esi wee nọkwa. Ụbọchị a ka ị ka ọ ga-adị. Chineke gọzie gị. Ebe anyị nọ wee nwee ihe ọgụgụ nke ụbọchị nke taa, 1 Thessalonica chapter 4, 1 Thessalonica chapter 4 from verse 13. Ọ sị, ọ na-agwa ndị obodo, Paul na-agwa ndị obodo anya na ya agaghị ịkọwa ha ihe dị n'ọnwụ. N'ihi na ndị Thessalonica na-ajụ ndị akwụkwọ n'ụzọ wee nwụ before Christ wee ga-abịa, ebe ka ha ga-eso. O wee sị, aga m akọwa na ihe dị gbasara ọnwụ. Praise the Lord. Na ihe dị mkpa n'ọnwụ bụ otu ị ga-esite ike wee hụ na enwere n'ime Kraịst Jizọs bụ moto nke ewetara nke ga-ebu ya wee na anyị nwa ndị anyị nwụrụ anwụ ugbu a anyị nọ na-echere eche. Ha mara ama na ndị a anyị na-ebere akwa, ndị anyị na-echere na ha emezughị ọbịa Jizọs, na ha nwere ike ibu agha ụzọ wee site Kraịst mgbe ọ ga-abịa tutu anyị nwa. Chere maka onwe gị. Think about yourself. The day you will go. And can you be ready to follow your Creator? Kedu ka isi akwado onwe gị maka ọbịbịa nke onye nwe anyị maka ọna gị? Chineke gọzie gị n'aha Jizọs. Akwụkwọ nsọ akwụkwọ Eklesiastis ọ sị anyị na ọ dị mma ije ebe mmanụ nwụrụ karịa ije ebe a na-eri na-aṅụ nke dị ya n'eluigwe. Ka isi akwado onwe gị ịbara moto ahụ. Praise the Lord. Go ebe ahụ nke nsị nke anyị gụrụ ugbu a na lesson. 1 Thessalonica chapter 4, 13. Anyị achọghị ka ụnụ ghara ịmara ihe
banyere ndị na-ada n'ụlọ ọnwụ. Ọ bụla dị ka ọ na-ewute ndị fọdụrụ ndị na-enweghị olileanya. Ọtụtụ onye agwa ndị nke fọdụrụ dịka ndị ọma anyị rapụ wee na-ana wee kọrụkwa wee na-eche maka ụbọchị nke anyị. O wutegodịghị iwu achịachị n'ihi gịnị ka anyị iche ma ọ wute anyị dịka ndị mụrụ na mmadụ amaghị ọ gaghị ala elu ebe ahụ. So ọnwụ bụ ụzọ ya mere ka o wute gị ka ọ efezigoro oke. O wute gị ya wute dị ka onye nwere n'anya mara ebe a na-eje n'ọhịa egwu ka a na-eme. Na nwanne ya nwaanyị bụ onye napụtara wee na si na ọ nwụrụ anwụ. Ọ bụ ohere n'oge ya nke ọ ga-esi wee n'ụlọ ihe ruo wee jebe. Ọ sị ka ọ ghara iwute anyị dịka ndị enweghị olileanya, kama ka o wute anyị dịka ndị nwere olileanya na ọ bụ ihe kwuru ka a na-eme onye ọrịa ga-anwụ anwụ. Praise the Lord. N'ihi na a sị na anyị kwere na Jizọs Kraịst nwụrụ site n'ọnwụ bilie, otu a ndị e mere ka ha daa n'ụlọ ọnwụ site n'aka Jizọs, ọ bụ ndị a ka Chineke ga-ekuru ka ha soro ya bịa. Ndị na-edara n'ụlọ ọnwụ n'ihi n'ụkwụ nke Jizọs Kraịst, ọ bụ ndị a ka Chineke ga-ekuru ka ha wee soro Jizọs Kraịst mgbe ọ ga-abịa. Ndị niile bụ ndị so Jizọs, ndị na-ezi ndụ na nsọpụrụ Chineke wee nwee ugbu a, ndị niile baba ha ga-eso ya wee bịa ịkpọ mụrụ anyị na-abụ wee nwee ike wee ruo ala anyị. Na nke a ka anyị na-agwa ụnụ n'okwu onye nwe anyị na ya onwe anyị bụ ndị nọ na ndụ, ndị a na-arapụ n'ihi na onye nwe anyị onwe ya ga-ewere oke ịkpọ opi, were isi mmụọ ozi, were kpọọ opi nke Chineke si n'eluigwe rịdata. Ndị nwụrụ n'ime Kraịst ga-ebukwa ụzọ si n'ọnwụ bilie. Praise the Lord. Dịka nwanne nwaanyị na ugbu a ọ nwụrụ n'ime Jizọs, akwụkwọ nsọ na-agwa anyị n'obere ije ga-anara ihe anya ebe a ga-ana n'eluigwe. Ọ bụ ndị nke ọma ga-eso Kraịst ịga nzọgharị n'ime otu a. Ya mere dịka ị ka na-eku ume, dịka ị ka dị ndụ ugbu a, were ohere a chee eche ọfụma mgbe ị na-eme nke a n'afọ Jizọs bụ onye nwe anyị. Amen. N'ajụjụ gbasara onwe gị, onye nwe anyị gọzie gị ka ị wee nwee nrube isi n'okwu Chineke. Ihe ọbụla ị na-eme, bute Chineke ụzọ n'ihe ọbụla ị na-eme, nwee nrube isi n'egwu Chineke ka ọ ga-abụ mgbe a ga-akpọ gị ka ị wee mara ebe ị na-eje n'aha Jizọs. Anyị ga-enye ohere ugbu a for funeral oration. And when they got to exploration before the fire be prepared. Hallelujah, hallelujah. Hallelujah, hallelujah. Hallelujah, hallelujah. Hallelujah, hallelujah, hallelujah. Hallelujah, hallelujah, hallelujah.
Permit me also to recognize the presence of the Honorable Douglas Okodelebe. That is
Are you done? Praise God. Praise the living God. Christian Church International. Amanko Onchiweze. Ji Aqua. Benasi. Gani. Andre Kamaya. What are you going to do? On Sunday, Christian Church International, Amanko Onchiweze. Na kitchen in poster, Edelia. Look on the bab now, I got one down glass. I will be there, I will announcement to go. I can allow you on when I put I can meet up with my name, Nudo. This is better like only an aludo. Munusi Paduka, Chile, Gozun, Mazi Pumazi, Mezonion or Chirobia. Madaga on Napa Jesus. I take a Gozia, Gozin do what to buy, Gozin Dozia, Gozin dinner at night, Gozin on night each. I take a melonama. Now by Jesus. Oh, my mother called. Wow. Oh, it's in the call. Also, I have mobile combo. Where's why in China? I told it when we fire no bossing Keta. Oh, it's born nickel. So far, so good. Get them. Aquamusiaga. I come on with Aquamusiga of more. And I got from a lot of persons say, I turn go back to the bus. We are your prayer to them as they journey back to their destination. My player on a venue has to have no one who do a ball or a severe Mondays in the Peraka, no. Dalo, I can let it because they're going to have a house. She need to work. Dalo, one can to do. Jeanette. Dalo. But I know they couldn't have one. I will tell you for my help. Long life and prosperity. Now, how Jesus. Amen. Dalo, yeah, thank you.
ebe a bịa nọnyere arụ ya Igbo bịa chechebe ebe a nche mmụọ ọbụla ga-abịa ebe a gbara ikpere aja ga-abịa ebe dị anya a na-asị nwanne ya nwaanyị mgbe ọ dị ndụ ọ dịghị akpa agha ụgwọ ọgwụrụ ahụ ọ na-agọzi anya ka gbuo mma n'aha Jizọs ike so gagasị Kraịst na mgbara igwe ihe ọ bụla bụ mgbochi ka gbuo ya ga-ewenye ha gị otuto n'aha Jesu Onyenwe anyị onye ọbụla nke na-adị ndụ nke na-ekperekwe na ọmụ ọ gaghị anwụ anwụ ma ọ na-eru mgbe ebighị ebi n'ụmụ amụwo na onye mgbapụta m dị ndụ n'oge ebilikwa ọzọ n'elu aja n'ikpeazụ mgbe emebisịmara akpụkpọ arụ m nke a ọ ka m ga-esi n'anụ arụ m tupu Chineke onye m onwe m ga-ahụ onwe m anyị na-abụ agha ahụkwa ya ọ bụ ịbụ onye ala ọzọ anyị enweta ihe ọ bụla n'ụwa na-akpa n'ime ya Jehova nyere Jehova anaghịkwa naanị ndị nwaanyị nwụrụ nwere naanị mgbe ịdị ndụ o jupụtakwara n'ihute anya o kwupụtara ekwutakwa ya dịka mkpụrụ osisi ọ na-agbapụta igwe obido ọ dịghị anọgide n'otu ebe n'etiti ndụ anyị nọ n'ọnwụ dị ka a ga-agbapụ n'ihi n'aka n'ọnwụ gị onye nwanyị onye na-eruru ekezi n'ihi ike ya niile otu ọ dị onye nwe Chineke kasị ụzọ gị onye kasị ike gị onye nwepụta dị nsọ kasịkwa n'ebere ana m adị n'aka ihe ukwu n'ihu nke ọnwụ ebighị ebi onye anyị oge anyị emetụla ntị ebere gị na ekpere anyị ma rapụ anyị onye nwe anyị kasị dị nsọ gị Chineke kasị ike gbaa na ebere gị onye ikpe kwesịrị ekwesị nke ukwuu onye na-adị ndụ ebighị ebi ekwela anyị dapụ n'ebe ị nọ na mgbe ikpeazụ anyị n'ihi ihe ụfụ ọbụla nke ọnwụ abụ ezo gị ebe n'ụlọ atụrụ ya chọrọ nyere ka izo ọzọ ka iwezuo nwanne anyị nke a anyị hụrụ n'anya nke n'ala ugbu a bụ Josephine ya mere anyị arara arọ ya nye n'ala aja n'ala ntụ lala ntụ uzuzu lala Okay. Onye nwe Jizọs Kraịst onye ga-eme arụ nke ọnọdụ anyị dị ala ka o wee nwee oriri ọhụrụ ya na-arụ nke ebube ya wee nweta otu dị dịka ịrụkọ ike ahụ si dị ka o jipụ ọbụna ịnwe ihe niile n'okpuru ya wee lụlụ ka o tinye nri igwe ga-asị ka akwụkwọ ụfọdụ na-adịrị ndị nwụrụ anwụ bụ ndị ga-anwụ anwụ n'ime onye nwe site n'ugbu a ka mmụọ na-ekwu ha wee si na ndọgbu niile ha dogburu onwe ha n'ọlụ zuru ike onye nwe anyị edebego olulu nwaanyị a n'ala ka mmụọ ya lakwuru gị Chineke na ọpụpụ nwaanyị a ga-abụrụ ezinụlọ na mbụ n'elu
ọkpụkpụ nwaanyị a ga-abụ ogologo ndụ. Ọkpụkpụ nwaanyị a ga-eme ka ihe dị ukwuu dị n'ime ezinụlọ a. Ọnwụ ike ị ga-esi ọkpụkpụ nwaanyị a mechie ya. Ọnwụ elu mee ka mmụọ bịakwute gị ka o wee soro nọ na paradaịs igwe gị na-aṅụrị ka mgbe ọzọ opi ike a ga-ada ka anyị na-agba ezukọ na mbara nke igwe gị wedeta aha gị ebighị ebi bara aha Jizọs Kraịst bụ onye nwe anyị ebere nke onye nwe anyị na nke eluigwe. Ka amara nke onye nwe anyị Jizọs Kraịst ịhụnanya nke Chineke na mmekọ nke mmụọ nsọ Josephine na ndị niile nke kwere ekwe ba n'aha nke Nna na nke Ọkpara na nke mmụọ nsọ. Praise God.
With the bunch round up in the next 5 minutes. 3 wise men. Get ready in the next 6 minutes. Gracias.
Hello. All right, 1, 2. 1, 2. Amen. Push up now. Push out. Panu Dubois, thank you so much. Biko. I'm a young thing now. Never. Onye yakwa biko enu ife na zumoto make na-eje n'ụmụamele inene sugar level maka frume Alhaji Abdulaziz I welcome you. Honorable ime eme ọfụma
Three wise men, bring it down. We can Makome bulu agu anagu eba. Belo moji ani bieno. Ngai mano kai anu bele. Buko gena. Ma osama no big man goji amapoma. Thank you very much. Let's go there, three wise men.
For appreciation, Sidum Tena here. Suka, Malongwe. Ebonyi State. My brother, we are here for you. Mr. President, the Senator one of our the future of fitness, Ebu President, the time is now. Let's appreciate our man. Let's go there, the three wise men. All the friends, well-wishers, the chairman, Red and Zinc Mining Association in Ebonyi State is on the last floor now. And alongside with this beautiful wife, let's appreciate them. It's not easy. But before we proceed further, on the two beds of West that's why we have different sons and daughters. If there's a nice water, it will help us understand and synchronize one or two words I have to give out. Here is on the chief base. On the chief base is made up of two traditional institutions. And on the chief base is also made up of two autonomous communities. We are great people. Here we are to celebrate our wife, Mrs. Nwafor, and she was a great woman. It is written and it is said that a good tree is known by its fruit. And it is evident what is happening. I urge all of us to be more hardworking and more dexterous for distinctions and for greatness. Today is a great day of ceremony and celebration of signifying nothing.
That simply means that there's no amount of wealth that you can use to buy your life for extension, either in the central bank or anywhere, without which many people would have bought over life and saved it in central bank. May God help us as we go back home. May we travel back to our destinations safely and for good testimonies in the mighty name of Jesus Christ. Amen. Appreciate merit.
Thank you. Kedu kirikiri mmewi? Chifa Iki Omuso. Papa Masi. We appreciate you. The Regional Fitness Club Club for Fitness. Sunday sports. As long as can many our member. And this is what you remember. I'm making sure because I know Nwachukwu. When I say now, all 100 years, I got the one is in laws on I got the boss on my home 100 years. You know that you do have your power and wait gigantic projects. One and Ebo no yo to aya bonai, ebo so aya bo, ayi egeza, uluna nyora funa. Amo no Regional Fitness Club represented almost 100%. Because easy, anakuma kema. Iye ile kuru machita bona. Because ndibe Nwachukwu, waka kero no namba. Andika ulu unity, webili. So that God can know where everyone is known. It will high level. Can't be any division. As I can be quiet, I can be. Even I can be when they put on a drone number. It was for a paper to put on a don't know. I'm a son of a second. I have Jesus who will I'm the faith.
Thank you.